Ọ tụkasịrị ya ihe black ahịa niile. Fiofia gala ọnụ. Ọgadimi. Ka ebe na-ejekwa nke akpụkpọ eji agba ọsọ. Nkechi oyi nwaanyị. Nkechi oyi nwaanyị ọnwụgo. Ị dịkwa nzuzu. Ịma na otego jiri ọf rice akwamozu ji agụ m. Ị na-anwụ akwa gị ka ndị rie rice nwụọ ọwa arụ. Mgbe ọ na-ịmụ ka ịkparị mmadụ. Goche ka ngwa gị ihe m chọrọ ịgwa gị. Ịma na ọ ga-ebe m ụnyaahụ. Amara m ebe o si je gote ute o gotere. Wee tee. Ọ tụkasịrị ya ihe black arụ ya niile. Ọ tụkasịrị ya ihe black arụ ya niile. Fiofia gala ọnụ. Ntị m ga-agbara ya strike o. Ntị m ga-agbara ya strike. Nke ụlọ ọ tụkasịrị ife black. Ọtụ niile m enwe ike ka mmadụ ife black. Na ịchọ na ọbụla amụ enyi ya nwoke ịma na amụ na-adị ka mkpịsị odee. Ọ ya amụ enyi ya nwoke tụkasị ihe black nwa na-arụ niile. Amụnna ya ihe tụkasịrị ya amụnna gị mgbe ọbụla ị na-ahụ. Eche ịkparị m ise na excuse me. Kịta gbawachakwa gị anya gị. Mmadụ na-agwa gị na ọnya nwaanyị tere ude ọ tụkasịrị ya ihe black ị na-asị ya na amụrụ mkpịsị odee. Ngwa na ife ịsụ na sụọ anya ofu nke ịsụgharị tụgharịa ya n'oyibo sụọ anya ofu na ka ife iji ọnụ ga-asị. Ọ tụkasịrị ya ihe black. Ọ tụkasịrị ya ihe black n'ahụ. Oke ọ tụkasịrị ife black n'ahụ. Ọ tụkasịrị ife black. Ọtụ onye. Na-asị m na ọ tụkasịrị ya ihe black n'ahụ. Esi m na ọtụ onye. Nke nwakwuru amụ ọwa amụ nna o. Cheke ya nụnụ ihe ikwu na ngwa translate ya oyibo na black spots. Black ọtụ na black spots si wee nwụrụ ofu. Ị dịkwa nzuzu. Isi biko dere gị mgbe ọbụla ị na-akụ iri. Ọ tụkasịrị ife black n'ihu. Ntị m akwụkwọ m ife mee na ntị m achọrọ ịgba strike. Ọ tụkasịrị ife black n'ihu. Gwa m mgbe ọtụ weta pen kasị anyị ife black na-arụ. Nne ebikwanye uche na ọ ya awa amụ enyi nwoke kasịrị ya ife black n'ihu. Amụ kasịrị ya ife black na-arụ. Ọ sị m na ọ tụkasịrị ife black na-arụ. Ka ya ekwu ọ sị m na-agwa na